ọnụ Igbo na-emepe obodo, Igbo na-azụ mba. Ụmụ ka unu bụ na ịmanụ ana m asị nke onye chenye me gịnị nyazelu. Ọ bụ ụtụtụ ọmanụ n'isi mbido TV ka ji me gịnị ka ji wee na-abịalụ ịma na asị na emepe ụzọ emeka gịnị agụpọnụ ọ bụ ụtụtụ ọma n'isi mbido TV ebe ihe niile na-eme. Aka m bụ Oriakụ Odoziakụ Ifeọma Ọdụkwe Ada Jizọs 1 n'isi mbido TV. Anyị adịrị bụ inezi anya afọ anya na studio ọ bụrụ sọ nna ke mụ na ya ahụ o nwere onye mụ na ya na onye mụ na ya na-akpakọrị ụbụbọ Maazị tozulu etozu zuru oke. Ana m asị ka o were aka ekene ụmụ Igbo n'ihi na asị na ife onye kpọrọ ihe nwanụ ka ọ na-aza amara m na na-aza sịkwa ife nji wee mara ya. Ngwa Maazị Igbo mma mmanụ, Igbo kachanụ, Igbo fichanụ, Igbo anyị ji eme ọnụ, Igbo ndị ọma, Igbo bụ Igbo, Igbo ndị na-agba mbọ. Aka m bụkwa nwanne unu nwoke bụ Amaechi Michel Ekekwe, onye nke eji akpụ ugeze wee mara. Ana m asị daalụnụ. Ifugono ọkwa na ife nji mali aka ọka na-azakwa mana ọka mma otu ose n'ọnụ ya ma gịnị ka o si n'ọnụ ya wee pụta. Daalụ. Ana m asị gị daalụ ka isi wee nọnyere anyị. Ọ bụkwa na ị nọrọ ebe ahụ anyị na-anọ ebe ọ gị bụ isi mbido. Ọ bụrụ na ị nara ene n'isi mbido o nwere isi mbido a nọzi. Isi mbido bụ ebe ife niile na-eme. Nkwa chezie ntụ nke nnuzie isiokwu anyị ji wee bịa n'ụbọchị tata. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ isiokwu dị ọkpụrụkpụ nke a na-asị akpọ ya n'ọnụ ndị Ito sị nudity in entertainment. Chai ka bụ ọnụ ndị Iti. Chelu ka anyị tabezie n'ọnụ ndị ma ka esi edozi okwu. A na-asị ịgba ọtọ n'etiti ndị na-eme ihe egwuregwu maọbụ ndị na-eme ihe ejije. Ịna-efe anya na obodo anyị ma ụmụ Igbo anyị bụ ife na ndị na-eme ife dị mma, ndị na-eme ife kwesịrị ekwesị. Ịna-efe anya ịfụ ka ụmụ agba ma ndị okorobịa ma ndị agbọghọbịa ma ndị okenye ma ndị nwaanyị ife dị iche iche na-eme. Ndị a na-akụ ọfụ kparakpara na egwu kịta ndị asị ka na-akpọ vidiyo gịnị nwanụ ifufe agbarasịa ma ọtọ na mba ifu ndị na-emekwa n'ihe ejije. Ịna-efe anya na onyonyo ọ dịzị ka a na-enenezi ife onyonyo na-asị nwatakịrị kpuchi anya maka gịnị maka o nwere ndị gbasị ọtọ ndị na-emesi ife dị iche iche na-ekwesịrị ekwesị. Nye ka anyị ji wee nesi anya wee sị ka anyị tụnye ya ọnụ biko na Igbo ndị na-eme ihe ọma ka anyị tụnye ọnụ ụbọchị tata ịma asị gị jide ka iji mana ihe na-eme n'ome gịnị ọ dị mma mana asị gị raa ka iji ịma na ife na-eme na ọ dịrọ mma gụrapịa. Biko ka anyị tụnye ọnụ. Maazị Amaechi biko ka ihe kwesị ka ihe nwere ịtụnye ma ọ kọwatụrụ ime Igbo na-ege ntị gịnị dị ebe ịgba ọtọ anụnwa n'etiti ndị na-eme ihe ejije. Nwanne m nwaanyị nyenwabe ihe gbagwoju m anya nyenwabe ihe tara m ọnụ ma ihe bụ na ihe na-ata mmadụ ọnụ maka na obi dị m ụtọ rinne maka ya bụ ọkpụrụkpụ okwu nke anyị agbapịa n'ụbọchị nke taa maka na ị na-anya ịfụ na nyanwa bụ ekwemaka na-agafezi nkụ aka maka anya bụ agbamọtọ na ihe egwuregwu na n'ihe ejije a na-egosi na ihe onyonyo obodo anyị ọ na-agafezi aka. Mụnwa na onwe m ka m si afụnyanwụ ihe ọ bụrụ na agbachi nkịtị ọ ya emebi ife ya ka o ji wee dị m obi ụtọ rinne na anyị na-achọ itinye bụ okwu ọnụ taa maka na ọtụtụ ụmụaka na-enegebara anya bụ ndị a na-akpọ celebrities n'ọnụ ndị Iti ọ ndị na-eti egwu ndị na-agba egwu na ndị na-agba ya agba ha na-enefe anya ụdị akwafa ha na-eyi ma ụdị njikere ha na-ejikere ma ụdị mbenukwu na nke na-egosi ihe ma ha anya ha ncha niile ịfụ na nwatakịrị a na-ekiri ihe dị otu a ọwụ na enebanya nwa ihe anya ịma na n'oge na-adịghị anya mindset obi ụmụazị anyị niile ya emebi. Ọ ka mma ndị ụmụ nwoke ọ bụrụ isi nọ ndị producers na-achọ ka chere isi nọ ndị producers na-achọ ịkwanye ha ka ha wee gbaba ọtọ. Ọ bụrụ na ọ gị nwa maka ama m na-azụ gị azụ ọ bụrụ na ọ gị nwa ka producer pụtara sị ya ka ị wee bụrụ onye a na-ama ama ndị ka ị bụrụ celebuzu dee na ejizie maka ya ị ga-ebe ihe dị mmaga oge wee gbaa nke ọzọ ọtọ ị ga-eme ya. Ị na-ahapụ nka nkwụ ọnụ jem na nkwụchazi eji na na-ewebu nne ma kwụ ya ọtago nwee ndidi. A na-asị na ndị ndu anụnwa mgbe ụfọdụ kwa
ụfọdụ o nwere kasị gị mee enyi ife ọ bụrụ na ọmụnwa dịka ị jụrụ m mmemme n'ụdị ife dị ụtọ imekwa ife afọ m bụ Ada Jizọs ọ na-emezi ife na-ekwesịrị ekwesị mba nnụ mmemme ụdị ife dị ụtọ kama na ọ bụrụ na ọgụnwa ka a sịrị gị si gị gbaa ọtọ ka Igbo bụrụ ndị ịkpọ na-esi na selebuzu ndị anụkwa m ishọt nke atọ m iche anụkwa m nke atọ na ndị selebuzu ka Igbo bụrụ onye selebuzu ewesịgo gị gbaa ọtọ isifa mba na ime agba ọtọ na ife abụ gịnị ọ bụrụ ife kwesịrị ekwesị ụfọdụ kwa ndị chọrọ ka amara ha amara ka asị na mfa na-emechi ife asịsa mee ọfụma isizi ya gbaa ọtọ dịka onwe na nwanne anyị nwoke mụ na ya na-akparafu ụbụbọ tupu anyị abaghị ikwu okwu wee na-asị na onwere ebe ya dịrị ha na-akpọ ọdishọn na-ekwu n'ọnụ ndị iti ewesị akpọbata ya na nwatakịrị nwaanyị amara nnọọ mma ewee kpọsị ya ka ife asị nwata nwaanyị asị ya ị nwere ike ịgba ọtọ before the camera ụwa niile ka e wee nye gị roolu anụnwa ị nwere ike ịgbọtọ enweghị ime ọsị nwatakịrị nwaanyị n'anya sị ya na ya eme nọ ya agba ọtọ ifugo na ya agba ọtọ maka gịnị ọ chọ ka enye roolu ọ chọ ka ọ bụrụ onye ama ma ndị selebusu maọbụ ndị staa ọ bụ ihe jọgburu onwe biko ọ bụ ihe jọgburu na gị wee ihe eji nwaanyị ma Chineke mere ka ị maa mma bụrụ nwaanyị dị mma chapụla achapụ iwe Chineke ji wee chọọ gị mma ị na-emezi ka ụwa niile eme gịnị ụwa niile na-afịa ọ bụ ihe jọgburu onwe biko ọ bụrụ na ị na-eme ihe dị otu a wee na-ene naanị n'ụbọchị naanị ihe anyị na-ekwu biko kagbuo ya wepụ ya ọ bụrụ na ị nwere onye na-eme ụdị ife dị otu a si ame gịnị emezina ọ bụ ịbụ nne ịbụ nna ị na-ene nwa gị anya o jikwacha ka ọ pụọ o nwere nke m fụrụ na ihe a na-akpọ skit nwatakịrị nwaanyị a jikwacha nnọọ ka ọ pụọ wee yiri nnọọ ihe ọ na-eyi wee yiri nnọọ jam pepa ha na-eyi mbe n'ukwu na-ewesịa ka ebe ka ị na-eje ọsịa mom I have a party nne sị ya bịagoro nso ọsịa abịa nso ọsịa mma ọsịa abịa nso unu agbazi n'ọtọ ma ndị na-eme ihe ejije ma ndị na-agụ egwu ma ndị producers unu agwazi ndị mmadụ ka ha na-agba ọtọ biko ọ dọrọ mma onye ọbụla ya bụ ihe ọ ya bụ ihe ọ ga-abụ ka ọ dị daalụ nnọọ ka isi ịkpakwasị na nnọọ ife a nnọọ dị ama na imebere kwudo ife a bifọ biko maka na mgbe ụfọdụ a na-ene n'ife onyinye ụmụ mgbe elesi nwatakịrị mechie anya ngwaba ime ụlọ mba biko ihe onyonyo ihe ejije ihe egwuregwu ife kwesịrị ide eme gịnị ide egosi ezigbo ife onye bụrụ ikwe egosi ezigbo ọ bụrụ na ọ na obibi nne na nna ọ bụla obibi di na nwunye obibi ụmụnne obibi obodo ọ bụ ihe kwesịrị ide emepe obodo ọ bụ ihe kwesịrị ide eme gịnị ide emezi ezinụlọ ya ọta ji wee weta ụdị ife dị otu a nso ya ji wee weta isiokwu a biko ka mee gịnị ka anyị wee gbanwee ọ bụrụ na ị na-eme ihe ejije maọbụ na ị na-eche n'obi na ị ga-aba ime ihe ejije wepụ nke ịgba ọtọ biko ọ bụrụ na ị chọrọ ije ndị na-agụ musical whatever biko wepụ nke ịgba ọtọ n'ime ya biko mee nnọọ ikwesị ikpebi n'obi gị sị na m ga-eme ihe ga-eme gịnị ga-adụ Chineke mma ihe ga-eme gịnị ga-emepe obodo maka na eme gịnị agbacha ọsọ agụọ maịlụ a sị na emechakwa ọ na-anụ ukwu agbacha ọsọ agụọ maịlụ nke ọzọ dị ka ahụ akụfecha ọ dara awọ maka na ameche ihe na na-eme ihe o nwere ebe anyị na-aga ebe ya enye akaụntụ ọkwụ na anụgo ndụmọdụ onye biko Igbo onye na-achọ ime ihe ejije bube Chineke ụzọ ị nọ n'ime ihe ejije ịgbawago ọtọ hapụ maka nke ịgbara agba yọọ Chineke mgbaghara ọ ga-eme gịnị ọ ga-agbaghara gị ma bido n'ụbọchị tata kpebie n'ime onwe gị na agaghị m agbazi ọtọ ndị directors gị gba ọtọ esifa mba producers gba ọtọ esi gịnị mba ọ bụrụ onye na-eme film si gị gbaa onye na-agụ egwu si isi anya gbaghara na arụghị dị gị mkpa place value on your body biko ka ime gịnị ka ị nwee nkwu okwu onwe biko nsogbu adịrị ama nụ na anụtachago biko tupu ị na-achịkọta dibịa na-agwa otoro ike gị ọdịnelu gị nwa bụ onye amụ ka ị na-amụ dibịa na-agwa otoro ike gị ọdịnelu gị nwa na-asị mmadụ ya gbaa ọtọ bụ onone ka ịgbagoro ọtọ ibia na-ene anya ụmụ nwaanyị ọkwa n'unu ka a na-aghọrị maka n'ile anya ha nwa ụmụ nwoke ehichisi ahụ unu na-agba ọtọ ya mere mee gịnị were uche gị wee mee ihe ị na-eme were ire ume gịnị gụọ eze gị ọnụ o biko asị gị gba ọtọ mee gịnị ama nne mụtago ofu ife maọbụ ịbụọ nke ga-eme gịnị nke ga-enyere gị aka biko ịnezi afọ anya na ihe onyonyo gị ga-afụ ka social media platforms a na-aga Instagram, Twitter, Facebook jụọ ya ajọ
mana nwee ụmụ Igbo ịma na asị na afịa edebe na warehouse eme gịnị eleberekwa ya ọ bịa n'isi mbido eme gịnị ewee lebe ya nwa ọbụla ị na-eme ị na-eri ji ị na-ekupụta nwa ị na-emepe ụlọ ị na-eme mgbasa ozi ọma ife ọbụla ife ị na-eme ịchọ ka ụwa mee gịnị ka ụwa mara biko gbatara anyị ọsọ n'isi mbido anyị ga-abịa anyị ga-akwụcha mana chegodo Ada Jizọs ka ị na-akụ aka nọ na chọọchị bago unu anyị ga-awụchi pịam anyị ewepụta ụwa gịnị ụwa niile egwe efu biko kpọọ mụ na ya n'ekwentị ka na-enekwa isi mbido bụ ebe ihe niile gịnị mesịrị aka m bụkwa Oriakụ Odoziakụ Ifeọma Ọdụkwe Ada Jizọs 1 n'isi mbido TV ka o mesịa dịka o si wee dị ka ọ dị n'izu ụka ọzọ anyị ka ya bịakwa wee wetara unu ụtụtụ ọma aka m bụkwa nwanne unu nwoke bụ Amechi Michel Ekekwe onye nke eji akpụ Ugeze wee mara ya dịrị unu na mma ka emesịanụ